All right, Alona. So tata unu mana anyị nwere agbamajụjụ ọnụ. Agbamajụjụ ọnụ anyị ga-eme ihe a na-akpọ ịkpọpụta ahịrịokwu na ịkpọpụta ọnụọgụgụ Igbo. So eji m n'aka na onye ọbụla dị nkwadobe tata. Ịdị nkwadobe means being ready. So achọrọ m ka onye ọbụla hapụ onyonyo ya, achọrọ m ịdị n'ahụ ihu onye ọbụla. Onye emechila onyonyo ya, open your video. Open your no muting, don't mute, don't block your video. I need to see everybody answering the question. All right. Okay, so everybody please leave your video on. I'm not going to repeat that. And unmute yourself too. All right, so anyị ga-ebidogodu na spelling ịkpọpụta ahịrịokwu. Unu echezona na ihe unu nwere ịza ajụjụ. Ihe nwere ịza ya bụ ajụjụ. Let's try 15 seconds and see how it's going to go. So we're going to use 15 seconds and see how it's going to go. I know 15 seconds is kind of too long, but we'll try that and see. Okay. All right. So this is what we're gonna do. When you hear the bell, then your time is up. Okay? So, Kamsi, you need to sit down, stay still. You have to stay still, sit down and listen, not run. Okay. So, Ubwa, Mboga means when I call your name. This class, we're supposed to be speaking mostly in Igbo. So, Mboga Njoga Ajuju. And then you have 15 seconds. Again, team. Nkeji means minutes, not seconds. Seconds is team. Okay, so you want a team. Irina Ise to answer the question. All right. Emeka gene bụ kpọpụta ahịrịokwu. Achọrọ m ka ị kpọpụtara anyị ahịrịokwu. Mmemme. Ahịrịokwu mmemme. Mmemme bụ be mmemme. Okay, Emeka, mmemme kwesịrị ịbụ. Remember, you close your mouth to sound the first letter. Me. Oh. You see that? So it's because you didn't pronounce it well. That's why I didn't know there should be double M. Oh. Me. You see that? Me. So it's supposed to, yes, it's supposed to close your mouth to sound the first letter. But that's part of the learning anyway, darling. Onye ọzọ m na-aga ịkpọ, onye ọzọ means another person. Chinenye Ejekam. Chinenye kpọpụtara anyị ahịrịokwu. Nwanne. Nwanne bụ nwe a nwanne. Ọzọ, kwukwa ya ọzọ. Nwanne bụ nwe a nwanne. Okay, so Chinenye, here is another problem there. Now, when you're only if you're pronouncing the word, the end there is like ne, like when you're trying to say neck. Okay. Ne. So, N in the alphabet,
Okay, the Igbo alphabet is ne. So what you should have said was ne. So it's mwe, see, mwe a ne ne e, not mwe a e. No. So everybody take a note on that, okay? All right, Dalo. Kamsi kanga buba. Kamsi. Okay, Kamsi. Kpọpụtara anyị ahịrịokwu. Nwatakịrị. Nwatakịrị bụ nwe a te a ki I re I. Nwatakịrị. Okay, so now pay attention. You got it though. But the last A, you say, you got the first A, re, you say E. It's not E. I heard you say E. Wasn't it what you said? You want to correct yourself again. Go ahead. Nwatakịrị bụ nwe a te I. Bueno, nwatakịrị bụ nwe a te a ke I re I. Nwatakịrị. It's A. Okay, that I is A, not E. It's A. Can you quote Kamsi? Nwatakịrị. No. Don't spell the whole thing. Because the letter you're missing is I. A, not E. It's A. Can you say A? A. Yeah. So I is pronounced as A, not E. Okay? Okay, dalo Kamsi. Ikenna kpọpụtara anyị. Ikenna, eji m n'aka na onyonyo gị na itinyere ya. Kedu ebe Ikenna nọ? Okay, Ikenna kpọpụtara anyị ahịrịokwu ụmụnne. Ụmụnne bụ O M O E. That's all you can do. Ọ gwụla otu ị ga-esi ekwu ya. Mba. Ụmụnne bụ. Your time is up. Chiamaka kpọpụtara anyị ahịrịokwu ụmụnne. Amaghị m ya. Gịnị mere? Amaghị m ya. Achọrọ m ka ị gbalịa, ma ya bụrụ na ị maghị ya, gbalịgodu. Try. Ụmụnne m bụ Ụmụnne. ụmụnne. O me u nye me unu me ụmụnne. No. Okay, so ụmụnne is O is ụmụnne, not U. O me o ne ne e. The N, it has double N. Ụmụnne. O me o ne ne e. See that? Ụmụnne. There you go. All right. Adanna Okeke. Nkwadobe. Adanna tinye onyonyo gị. Adanna Okeke tinye onyonyo gị. Adanna, I cannot see you. You need to put your video on. Okay. Adanna, kpọpụtara anyị ahịrịokwu. Nwa okorobịa. Nwa okorobịa. Adanna, ị nọ ebe ahụ? Amaghị m ya. Amaghị ya.
Uchenna Ohio neba. Uchenna ọ neba. Uchenna tinye onyonyo gị. Uchenna kpọpụtara anyị kedu ebe ị nọ? Uchenna anyị achọghị mkpọtụ. Uchenna kpọpụtara anyị ahịrịokwu. Ụmụ okorobịa. Ụmụ okorobịa bụ o, mi, o, ọ, kwe, ọ, we, e, be, e, a. Okay, o nwere ahịrịokwu ị na-enwetaghị ya mana ị gbalịrị. So, ụmụ okorobịa bụ o, me, o. I told you guys how to do spelling. So, o, me, o, ke, o, re, o. The R is re. O, ke, o, re, o, be, e, a. Ụmụ okorobịa. Okay? Ekwe onye m na-ajụbeghị. Ralụ. Okay, Yes. Ralụ. Ralụ biko tinye onyonyo gị. I don't want to keep saying that. Come see Emeka. Everybody stay still, okay? Ralụ. Yes. Ralụ, ị nọ ebe a ka ọ na ị nọghị ebe a? I'm here. Okay, you need to put your video on. I'm not going to repeat myself over and over. Oh. If you're not ready, I'll move on to another person. Okay, Ralụ. Achọrọ m ka ị kpọpụtara anyị ahịrịokwu nwaanyị. Nwaanyị. Nwanyị bụ nye, we, a, nye, y, e. Rallo, can you start all over again? Because I could not make out anything from what you said. Nwaanyị. Try again. Nye, we, a, ne. I don't know why it's nipple. Okay, but Carol, Rallo, you know that there's N and Y, right? In the alphabet. How do you pronounce the N and Y? N is nye. Yeah. So they're supposed to be pronounced together. Once you see N and Y together, it's supposed to be called together. Unless if it's a different letter like I, or let's say if I say Mopata Hiroku, iyi means A, ye, A. So, but once you see NW and Y, they are called together. So it's supposed to be pronounced together, which means your spelling should have been Mwe a nye e. Mwe a nye e. So you need to know some letters that are supposed to be pronounced together. If not, it's gonna get you that day. And you're one of the people to spell on the stage. So you better keep learning now. Okay? Dalo ralo. Chinenye. Chinenye. Achọrọ nke kpọpụtara anyị ahịrịokwu. Kedebe Chinenye na, okay. Chinenye kpọpụtara anyị ahịrịokwu enyi. Enyi. Is Chinenye here with us? My mom was just talking. Okay, kpọpụtara anyị ahịrịokwu enyi. Enyi bụ enye e enyi. Kwuokwa ya ọzọ.
Enyi bụ Enyi. You got it the first time, not enyi. Enyi bụ. Enyi bụ enye e. Enyi. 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 Daalụ. Emeka kpọpụtara anyị ahịrịokwu. Ụlọ. Ụlọ bụ O-le-ọ. Ụlọ. Daalụ Emeka. Ikenna kpọpụtara anyị ahịrịokwu. Nwata. Nwata bụ N-W-A-T-A. Nwata. Daalụ. Chiamaka, it's getting to you again. Chiamaka kpọpụtara anyị ahịrịokwu. Azụ. Azụ bụ A-Z-U. Azụ. Ọzọ. Onye Azụ. ọzọ. Azụ. Azụ. Because you spelled azụ and then you went and called it azụ. So pay attention. I say if you miss the pronunciation, that's another thing. Azụ. Azụ. A-Z-U. Azụ. Or azụ. No. Azụ. You see? So yeah, everybody pay attention. If you miss it, even if you get the spelling, but you miss the pronunciation, it's counting against azu. Remember, we have azu, azu. So Chiamaka, gene azu. I remember that one of the meaning with fish or something. Fish. Gene azu. Azu back. Remember, it's your back. Azu. We did head to toe. Azu back. Okay, so azu or fish. Kadanya gagwa kamsi gene wo kenge. Kamsi gene wo kenge. Obu eze. No, you don't ask me. I ask you a question and you're asking me a question too. Amagim kamsi. So kamsi gene wo kenge. Eze. Ralo gene wo kenge. Eze. Input. Eze. Mba. Uchenna tinye onyonyo gị. Uchenna gịnị bụ kenge? Uchenna, achọrọ m onyonyo gị. Kedu ebe Uchenna nọ? I think you're too close to your brother there. You're too close. Let me ask another. Emeka gịnị bụ kenge? Eze. Nope. Boy, let me keep going. Ikenna gịnị bụ kenge? King bụ Eze. Yeah, kenge bụ eze. There you go. So everybody pay attention to that, okay? Kenge bụ eze. Ralo gịnị wụ teeth? Teeth bụ eze. Ralo, come teeth me. Ralo gịnị wụ teeth? Say it again, you may get it. Teeth bụ eze. Gịnị kwusie ike Ralo, achọrọ m ịnụ ya. Teeth bụ eze. Eze, there you go. The first time you said Eze. So now you know the difference. Now, I'm going to get somebody now. Chiamaka. No, not let me see. Who did I ask anything here? Emeka. Emeka gịnị bụ strength. With straight. Strength. The power. Gịnị bụ power. Power or strength. You forgot, I know. Emeka gịnị bụ butt. Wait. Yeah, your body part, butt. Gịnị bụ butt.
Okay, Chiamaka, gene wo bot. Emeka echezola ya. Chiamaka, gene wo bot. So you all keep forgetting our body parts. Ralo will say, I'm getting on him. Ralo, by the way, Ralo, emuola egwu ahụ. Ọkwa enwere egwu ezitere, ọkwa emuola ya. Emuro the dance, you know we have practice tomorrow. Oh, yeah. Did you see the video? No. Huh? Emuro, did you ask your mom or dad? Because we told you we were going to post the video. Did you ask them about the video? Okay. No. After class, jụọ mama gị ma papa gị sị ya na aunty si na o nwere vidio ezitere onyonyo ezitere. Okay? Okay. Okay. So Ralo, gịnị wụ power or strength? Powerful. Ike. Kwuo ya ọzọ, Ralo, kwuchie ike nụ. Powerful. Ike. Okay. There you go. Did anybody hear that? Okay, so Ralo, gịnị wụkwan butt, which is the body part. Not B-U-T, B-U-T-T. But. It's the same spelling, but it's a different sound. You see Ike. that? That's why I'm asking this. But bu ike. Strength or power bu ike. But bu ike. Strength or power bu ike. Chiamaka gene wo but. Ike. You see, you miss it. Ike bu strength or power. Ike. Mecca. Yeah, Ike bu strength or power. Mecca gene wo but. Ike. There you go, Kamsi. Gene with strength. Ike. Huh? Strength book. Kamsi, you're wasting time. Go ahead. Ike. So you're saying Ike. No, that's not what it is. Chinenya, gene wo strength. Chinenya, gene with strength. Chinenya, you are here. Chinenya, are you here? Is she hearing us or not? Chinenya Ejekam. Chinenya, are you here? Okay, let's move on. Chinenya, can you hear us? Why are you not talking? How can you be in the class and you're not talking? Is everything okay with you? I think so. So were you hearing me? Mba. Wow. All right, so we're going to move on to numbers now. So we're gonna move on to numbers. Emeka, gịnị bụ 14? 14 bụ iri na anọ. 14 bụ iri na anọ. Ikenna, gịnị bụ 40? 40 bụ. O nwere onye na-akụ egwu ebe ahụ, kwụsị ya. Ikenna, okay, well, you have 10 seconds. Gịnị bụ 40, Ikenna? 40 bụ iri anọ. Iri anọ, daalụ. Ralụ, gịnị bụ 17? 17 bụ iri na asaa. Daalụ, Ralụ. Chiamaka, gịnị bụ 70? 70 bụ iri asaa.
Dalo. Kamsi. Gene 101. 101 bụ narị na otu. Dalo Kamsi. Adanna. What is it? Adanna, I need you on your. I'm not gonna say it again, please. Put your video on, everybody. Uchenna, your video on. Everybody leave your video on. This is not a kindergarten class. Let us behave. Okay, so Adanna Genevo 203. Adanna Genevo 13. Brian Genevo 331. Brian Genevo Uchenna Genevo 331. Magimia. Ralo Genevo 511. 511 bụ narị ise na iri na otu. Ralo Chinenye Ejekam. Chinenye Genevo 225. 225 bụ narị abụọ na iri abụọ na ise. Dalo Chinenye. Emeka Genevo 1331. Emeka 1,331. 1331. Where are you, by you? I don't see your video. Are you still here? 1,331 bụ puku na narị atọ na iri atọ na otu. Dalo Emeka. That's awesome. Ikenna Genevo 2,220. 2,220. Magimia. Wow. Okay. Kamsi Genevo 13,021. Kamsi 13,021. 321 bụ. No, 13,021. 13,021 bụ puku iri na atọ na iri abụọ na otu. Dalo Kamsi, awesome. Chiamaka, I'm getting on you again. Chiamaka Genevo 11,101. 11,101. 11,000 bụ puku. 11,101. 11,101 bụ puku iri na otu na narị na otu. 11,001. 11,101. 101. 11,101. Can you say it again? I'll give you another chance. 11,101 bụ puku iri na otu na narị na otu. 11,101. Okay, you exceeded the time, but you need to pay attention to your time. Okay, puku iri na otu. Nari. You can say otu nari or nari na otu. There you go. All right. Ralo.
Gene bo 777. 777 bo. Nari asa na iri asa na asa. Ralo, Ralo. It looks like you're ready for the contest. You are really ready, I can tell. Somebody better make it, better watch it. And Chiamaka, you won't be able to make it, so you better watch it, Emeka. Rally is packing up, and Kamsi also. And Chinenya is coming too. So, all right. So let me see. Who's going? Hmm? I'm saying good luck to those who are going. Ah, it's okay. Adanna, you know, 101. Adanna, you're gonna be there, you know that, but you're letting these boys beat you. Okay? The boys are beating you. Girls, I don't know what's going on. Adanna, give me 101. Puku na ofu. 101, Adanna. Adanna, guess what? When you come to dance tomorrow, you're going home with me. You're not going home with your mom. You're gonna live with me for 1 week until you learn this number. You didn't practice your number. Adanna, emoge ya, echirile, abasa, burukwa akpa gị, ma burukwa akpa gị bịa, ị ga-eso m alata n'ụlọ m. Gwa mama gị ihe m kwuru, ya na papa gị, gwa ha ihe m kwuru. Rally, see that, right? Okay. All right. Uchenna. Uchenna, achọrọ m ịhụ ihu gị anya. Uchenna, gịnị wụ 2 million. 2 million bu. Nde na abụọ. Nde na abụọ. Nde abụọ. 2 million wụ nde abụọ. Okay. Daalụ. Kamsi. Kamsi, dịla nkwadebe. Kamsi, gịnị bụ? Kamsi, gịnị wụ 1,533,000. 1,533,000. 1,533,000 bu. Nde na puku narị ise na iri atọ na atọ. Yeah. You got it. Got it. Okay. You better watch out. Ralo and Emeka. Kamsi is there. Let me try Chinenya now. Okay. Let me try Chinenya. Chinenya. Genebo. 5 billion. 5 billion Chinenya. Okay, Emeka. Emeka, get ready. Emeka Genewo. 17,797,000. 17,700,000. Remember, you're not supposed to write this anywhere. Do not write it because you're going to be on the stage. You better practice it now. So Emeka Genewo. We change it 19,993,000. 19,993,000 bu nde iri na itenani da puku dari da itenani da iri itenani da ato. Awesome! That is good. That's awesome. All right. Let me try you, Chiamaka. We're gonna try Chiamaka again. Chiamaka Genebo.
$199. 199 boo. Nari, na iri, itolu, na itolu. There you 190. go. Yeah, you got it. Yeah, you got it. Ralo, gene wo. 123,000. 123,000 boo. Puku, nari, na. Iri, abụọ, na atọ. You didn't think about it. I know you get it, but you didn't think about it. Kamsi, get 123,000. Let me see what you're going to answer. Remember, we have to have a winner that day. So if everybody getting it, and then we have to make it tougher. Okay. Kamsi, 123,000. 133,000 boo. 123. Oh, 123,000 boo. Puku, nari, na, iri, abụọ, na, atọ. Emeka, again, 123,000. 123,000 boo. Puku, nari, na iri abụọ na atọ. Okay, so Ralo, did you see what you said different from what Emeka and Kamsi said? Ralo, did you notice a difference? What did you say? No. So you didn't hear what they said? No, I heard, but I see the difference. But you know where you made a mistake, right? If you cannot tell where you made a mistake, which means you didn't even know what you answered. What did you answer, Ralo? I want you to be the one to find your mistake. I Because said, I know you can answer the question. What did you answer when I asked you the question? I said, puku, nari, na iri abụọ na atọ. Iri abụọ na atọ, right? You didn't answer what they said. That was why I said you didn't get it. You said something else. I said But something else. Yeah, but if you got it, okay, then that's my mistake. But I had you say something else. But that's good though. All right, so you all can answer it. Good. Okay. Ralonye beke It's gonna. ebonye ebe. Yeah? 10 seconds. Chiamaka, onye ebe ka ebo. Ibu. Boo seconds. Wait, no. Ibu. Amagimia. Emeka, ebu onye ebe, maọbụ onye ebe ka ebo. Ikenna, ebu onye ebe, maọbụ onye ebe ka ebu. Ikenna nọ n'ebe a. Ikenna, onye ebe ka ebo. Abụ m onye Umuloha Amigbo nke nọ na Nwangele, Local Government Area, Imo State, Nigeria. Daalụ. Kamsi, onye ebe ka ebo. Abụ m onye Akpụ Ukpọ Durokofia, Anambra State, Nigeria. Where are you? I didn't see you. Okay. All right, daalụ Kamsi. Uchenna, kedu ebe ọ nọ? Uchenna ebu onye ebe. Abụ m onye Umuloha Amigbo nke nọ na Nwangele, Local Government Area, Imo State, Nigeria. Daalụ. Adanna. Adanna, onye ebe ka ebo. Abụ m onye Anambra State. Adanna, now get that voice out, okay? You buried it inside.
Get the voice out, Adanna. We share you. Let me see. Yeah, I wanna be looking at your face. Next time, Adanna, achọrọ m ka ọkụ nọrọ ebe ị nọ. Ka m na-ahụ ihu gị anya ofuma ofuma. Adanna, ị bụ onye ebe? Abum onye Anambra State. We're not talking just only the state. Did you hear people say where they're from? How they said. You have to tell me your village, your town, your local government, and your state. Ngwa. Abum, Abum onye Anambra State na Nogu. Na Adanna, agbasa akwụkwọ tata ga-akwụ mama gị sị ya na m si akụziere gị etu esi ekwu ya. We did it before. Adanna, ị kwesịrị ịmụ etu ị ga-esi achị mụ ya. M sị gị, you need to know your village, then you know your town, know your local government. You need to say all of them, okay? Okay, Adanna. Oh, daalụ. Onye nna ajụbeghị anything ebe a. Ralụ, onye ebe ka ewu. Yes. Ị bụ onye ebe? Ralụ, the sentence, you need to go and learn. How did you forget? When you acted on the stage last time, didn't you say where you're from, right? So that's where I'm from. Okay. Look at you, Rallo. How can you not? So you are not in this class. I keep asking the same question. And now you can't even tell me. Okay. Rallo, I'm gonna get you in the practice tomorrow. So you're gonna tell me that. So be ready. No, I know. Onye ebe ka ị bụ? Abụ m onye Umuezaro Urala nke nọ na Idato North, Local Government Area, Imo State, Nigeria. Daalụ. Ralụ, ị chọrọ ịgwa m onye ebe ewu ugbu a? Onye ebe ka ị bụ, Ralụ? Come on, Ralụ. Anambra State. No. Okay, Ralụ. Oh, Nanka State. Huh? Nanka State. No. Ralụ, go find out the village, the town, the local government, and state. You need to. When you come to practice, that will be the first thing I will ask you tomorrow. I know we are there for dance and singing, not for that, but the first thing I'm going to hear from you tomorrow. Okay. Emeka, how do you say, how are you, Emeka? Kedu ka ibere baobu? Kedu? Okay, daalụ. Chiamaka, how do you say, I am coming? I am coming, boo. Ana m abịa. Okay. Ikenna, how do you say, I am here? Ikenna, how do you say, I am here? I am here, boo. Anam. Adanna, how do you say, wait for me? Shalem. Sherem. Kamsi, how do you say? Take it. Wereya. Wereya dalo. Ralo, how do you say? Get me water. Within me. Meridalo. Ikenna, how do you say? See you next time. See you next time, boo. Adanna, how do you say, see you next time? Adanna, how do you say, see you next time?
Tanfugiechi. No, time is up. Emeka, how do you say drink water? Uh, Ryan, how do you say what is it? Kamsi, how do you say I am 23 years old? Kamsi. Adam Adam afọ iri abụọ Your na time is up. Your time is up. When it's up, that's it. Chinenye, how do you say I am sleeping? Ana m arahụ ụra. Anam araho ora. Can you say that? Ana m arahụ ụra. Dalo. That's good. Chiamaka, how do you say good night? I mean the one like when I'm leaving your house or when you're leaving Achifu. my house. How do you say that? That one, that good night. Achifu. Achifu kobo dalo. Ralo, how do you say? What is it? What is it, boo? Guinea. It's not just Guinea. Guinea being here. Yeah, what is it? Okay. Guinea. Guinea being here. Oh, Ihe is, yeah, what is it? Okay. All right, so do we all have any question? We did this drill, but we're going to do the final one. We're gonna have class to teach, but I need to know now, what are the assignments I posted out? Everybody's gonna give me their name and what they picked to do, whether you're coming to the event or not, and I'm gonna type the names. So I sent out a list. Now, Ikenna hire. Kadun keyword na the list. The appointment from the doctor. Mark the number. I think it was number 5 or 6. Doctor's appointment. Okay. That's Ikenna. Okay. Ralo. Kadun keyword. Ralo. What did you pick from the list I sent that you're preparing to present at the event? Did you see the list? Wow. Oh, your is Mama gone ever, Ralo? They just came back. They want Now some. call your mom quickly. I need to talk to your mom. Call me your mom, quick. Chiamaka kedunki. Ralo ga boy your mama. Chiamaka kedunki welo. I have my hand up because the doctor one is